Otodeni Jesu. Mkpọtụ erika anyị nọ n'ụlọ ụka biko. Otodeni Jesu. Tata bụ ụka nke 21 n'oge na-adanyeghị n'emume afọ nke 2 na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ àjà Mass tata. Na àjà nke Mass tata, ezinụlọ ọnwụ na ọbụdị ire na-enye Chineke ekene ka alụmdi na nwunye mgbamakwụkwọ nke Ebuka na Chika Ọbụdịire si wee gaa ọfụma na-enweghị nsogbu. Ha wee na-ayọkwa ka Chineke na-agọzi ezinụlọ anụ wee gbubere ya ka ọ na-edu ihe na-aga na ndụ ha. Odinchukwu ezinụlọ ya na-enyekwa Chineke ekele na-asịkwa happy birthday n'isi Cecilia Ihuọma Odinchukwu wee na-ayọkwa ka ngọzi Chineke na-edu ihe na-abawanye arụ ike n'ọdịnihu. Ndị Ladies Night of St. John International na-ayọ maka mbawanye ndị otu ha na West Coast niile ka ọtụtụ mmadụ bata n'ime ha nọnyere ha soro bata n'otu anụnwa bụ Night of St. John International Ladies and the Knights. Fidel na Ihunnosuji na-enye Chineke ekele maka ngọzi ihe na-ayọkwa ihe niile ha bụ n'obi ka o mejupụtere ha ya, na-ekelekwa ya maka mmejupụta nke ihe ha na-ayọ. Dorogoye na-enye Chineke ekele ka o weta ojuju afọ ka o si weta ojuju afọ na ndụ nke ha wee na-ayọkwa ka Chineke na-agọzi ha. Ezinụlọ Break na Dorogoye ndị yọrọ ya. Philomena Chinyere Ọkpara na-ayọ ka Zion Ministry 2024 Crusade nke ga-ebido Ọgọst 23-25 n'Imo Steeti ka ọ gaa ọfụma na-enweghị nsogbu, ka Chineke chekwaba ha, due ha, gbaziere ha. Bright Egwuatu na-enye Chineke ekele maka ngọzi nke Chineke pụrụ ife were weta ọgwụgwọ n'isi nwunye ya bụ Ngozi Egwuatu wee na-ayọkwa ka Chineke na-abawanye na-enye ya arụ ike na ogologo ndụ. Lorita Ogunna ya na ezinụlọ ya na-enye Chineke ekele n'ụzọ pụrụ iche oge ugbu a ha na-elote ọnwụ dị ya ofu arọ o ji wee rapụ ụwa nke a bụ Osiwai Ogunna ya wee na-ayọkwa ka mkpụrụ obi Ogunna ya ka Chineke nabata ya na ndokwa. Greg na Dorogoye na-ayọ ka ihe bata na ihe niile ha bụ n'obi ka Chineke n'olu ha. Ifie na-echeta n'ezinụlọ ya na-enye Chineke ekele ka sọjiri nke nwanne ya nwoke mere na Naịjirịa si wee gaa ọfụma, wee na-ayọkwa ka Chineke na-echekwaba weta ọgwụgwọ ka ọ gbakee na sọjiri anụnwa ọsịsọ. Skọlọg Amaka na-enyekwa Chineke ekele na-asịkwa happy birthday n'isi Chuka Obieje na Tobi Agụbilo
na-ayọ ka Chineke na-agọzi ha na-edu ha. Onye bụ chi na chi nyere nwanze na-enye Chineke ekele na-ayọkwa ngọzi Chineke n'isi nwa ha nwoke Ifeanyị Chukwu Nwanze, onye nke ilere ụbọchị amụrụ ya danyere tata. Ọzọ Ibekwe na-enyekwa Chineke ekele na-asịkwa happy birthday n'isi di ya bụ Austin Ibekwe nke danyekwalụ tata, wee na-ekelekwa Chineke ka akwụkwọ nke o dere 31 days daily devotional ka o si wee gaa ọfụma. David na Mori na Akụnwafọ na-enyekwa Chineke ekele na-asị happy birthday n'isi nwa ha Clarice Uche Akụnwafọ, wee na-ayọkwa ka Chineke na-agọzi ya, na-edu ya, na-echekwaba ya. Boni na Uju Ezechukwu na-ayọ maka mkpụrụ obi Basil Ezechukwu, Rita Ezechukwu na Demian Ezechukwu. Ọ bụ kama ihe ka ire Lilia na ọnwa nsọ na Okezie Nwosu na-ayọ maka mkpụrụ obi Gabriel Nwosu. Enes na ọ bụ kama ihe ka ire na-ayọ maka mkpụrụ obi CY Ogunia. Ọ bụ kama ihe ka ire na Lilia na ọnwa nsọ na-ayọ maka mkpụrụ obi Chinyere Angela Ụzọka. Evelyn Mbaoje na-ayọ maka mkpụrụ obi DC Mbaoje na nwanne ya nwoke Fada Joel C. Mbaoje. Osmond Echeta Senior na-ayọ maka mkpụrụ obi Jesi Echeta Arịbụwa o ji wee rapụ ụwa nke a. Ezinụlọ Ụfọndụ na Ọkọlue na-ayọ maka mkpụrụ obi Rita Chinwe Ututo. Joe na Priscilla Aba Ekobe na-ayọ maka mkpụrụ obi Fidelis Aba Ekobe. Doni na Ịma Ikebodo na-ayọ maka mkpụrụ obi Sista Gracia Nwabụ Nwanne. Helen Obi na-ayọ maka mkpụrụ obi nwa nwa ya David Jidechi English nke nwụrụ n'ọnwa anụnwa, wee na-ayọ maka mkpụrụ obi ụmụ nwanne ya nwoke Magnus Mbọnụ na Okechukwu Cletus Mbọnụ. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Maasị tata bụ ụkọchukwu Jude Okechukwu Uche. Kịta ka anyị niile kwụrụ ọtọ were aṅụrị na okwukwe jikọta ọnụ na okwukwe. Hymn number 1515.
Chapter 6 nke John ebe a na-ekwu gbasara Eucharistia dị ngọzi. Taa o wee chịkọnata ya ọnụ bido n'ihe ọgụ nke bụrụ n'ihe ọgụ nke ịtọ ịgwa anyị na ịjụ onye ọbụla n'ime anyị mụ na gị onye ebe ya na-eji akọ n'uche ọfụma dịka apọstụl ewe anyị maka ịnata oriri nsọ maka ịbara uru na ịnata oriri nsọ gị bie nke ọma. Ọ dị iche na jụọ onwe gị mgbe ọ na-ebịara na Kraịst eziokwu ikwere na ọ na Jesu Kristi dị ndụ na ọrụ anyị ikwere eziokwu na ọ Jesu Kristi na so ka anyị ya na masị ma onye anyị gosi iji na-achịta mgbe niile Jesu na ndị anyị na Kraịst ka anyị werekwasị rụọ ọrụ nke ịbịakwute nke ọ bịapụtara anyị dịka o si ekwu anyị were ezigbo anyị ọgwụ iji kwadozi onwe anyị ka ọ maka ndị obe ga-eyi kasị ya ma anyị chọrọ na kọmicha anyị ọchị ebe ahụ onye gara n'ụwa ịzọpụta ndị dọgara ụlọ ha onye nwe anyị mee ebere Chineke jikere na-emere anyị ebere ma ala anyị ndụ anyị duru anyị na ndụ ebe ebe
arịrịọ Chineke ị na-eme ka obi ndị kwere na gị bụrụ otu. Biko mee ka anyị ndị nke gị na-ahụ ihe ijiri anyị iwu n'anya, ka anyị na-achọ ihe ikwere anyị na nkwa. Meekwa ka obi anyị lefuru anya n'ihe ụwa nke na-agbanwe agbanwe, bịa legide anya n'ebe aṅụrị dị ọkụ dị, site na dị nwere Yesu Kristi nwa gị, onye gị na dido na-achị dịka otu ebe ọsọ otu chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ nke mbụ, ihe ọgụgụ e wetara n'akwụkwọ Joshua. Joshua kpọkọtara ọnụmara Izrel niile na Shekem, ha na ndị ndu ha niile, na ndị okenye ha, na ndị odozi okwu ha, na ndị isi ha. Ha niile bịara chee onwe ha n'ihu Chineke. Mgbe ahụ, Joshua gwara mmadụ niile ahụ, sị ha, ọ bụrụ na ọ masịghị unu ife Onyenwe anyị, kpebiere na onwe unu taa onye unu ga na-efe ofufe. Ọ bụ chi niile ahụ unu ha fere n'ofe osimiri, ka ọ bụ chi ndị Amọrait unu bi n'ala ugbu a. Ma mụ onwe m na ezinụlọ m, anyị ga-efe Onyenwe anyị ofufe. Ndị Izrel niile zara ya sị ya, anyị agaghị ahapụ Onyenwe anyị, anyị agaghị efe chi ọzọ ofufe. N'ihi na Onyenwe anyị bụ Chineke anyị, ya onwe ya bụ onye mere ka nna anyị ha si n'ala Ijipt pụta, hapụ ihe okwu ọzọ. Ọ bụ ya mere ihe ịrịba ama ukwu ahụ n'ihi na n'iru nke ndị Izrel. Mgbe anyị na-eje ije n'ime ọzara, ọ chebara anyị site n'aka ndị iro anyị mgbe anyị si n'ala ha na-agafe. Anyị aghọrọla Onyenwe anyị n'ihi na ya onwe ya bụ Chineke anyị. Okwu nke osebụrụ ụwa. Abụ ọma na azịza ya. Azịza anyị bụ, detụ Onyenwe anyị ọnụ ka ịhụ na ọ dị ụtọ. Aga m agọzi Onyenwe anyị mgbe dum, aga m akpọ otuto ya n'ọnụ m. Ka mkpụrụ obi m tobe Onyenwe anyị, ndị umeala ga-anụ olu m wee hụrụ ya azịza. Anya Onyenwe anyị wụkwasara na ndị ezi omume, ọ chere ntị n'akwa ha na-ebe. Onyenwe anyị na-ebuso ndị arụrụ ala agha iji mee ka a ghara ichetakwa ha ọzọ n'elu ụwa. Azịza.
ndị ezi omume tikuru Onyenwe anyị, ọ na-anụ olu ha, ọ na-egboro ha mkpa ha niile. Onyenwe anyị nọ ndị obi gbawara agbawa nso, ọ na-azọpụta ndị agbapere obi. Azịza: nsogbu chere onye ezi omume n'ihu akarịka, ma Onyenwe anyị ga-agbapụtata ha niile. Ọ na-eche ọkpụkpụ ya niile nche ka a ghara inwe otu n'ime ya gbajirinụ. Azịza: ajọ omume gburu onye omekome, ma ndị iro onye ezi omume ga-akwụ ụgwọ mmehie ha. Onyenwe anyị ga-agbapụta ndụ ụmụ odibo ya. Onye ọbụla gbatara ọsọ ndụ n'ime ya anọghị na mmehie. Azịza: ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Efesọs. Werenụ nwayọọ na-enye ibu n'ohere iji sọpụrụ Kristi. Ndị bụ nwunye kwesịrị ịsọpụrụ di ha otu esi asọpụrụ Onyenwe anyị, n'ihi na otu Kristi si bụrụ isi nzukọ, nke bụ ahụ ihe niile ahụ ọ na-asọpụta, ka di si bụrụ isi nwunye ya. Otu nzukọ si erubere Kristi isi, ka nwaanyị alụrụ alụ kwesịrị irube di lụrụ isi n'ihe dum. Di lụrụ nwaanyị kwesịrị ịhụ nwunye ya n'anya dị ka Kristi si hụ nzukọ ya n'anya, bịakwa hụrụ ya n'anya nke iwere ndụ ya chụọ àjà maka ya iji doo ya nsọ. O mere ya ka ọ dị ọcha site n'ịsacha ya na mmiri na ịbụ okwu ahụ pụrụ iche, ka ọ wee bụrụ na mgbe ọ kpọrọ ya ọ ga-adị ebube, na-ebughị ọrụ maọbụ mmerụ maọbụ atụtụ ọbụla, bịakwa dị asọ, ghara ịbụ mmehie ọbụla. N'ụzọ dị otu a, di lụrụ nwaanyị kwesịrị ịhụ nwunye ya n'anya otu o si hụ ahụ nke ya n'anya. Mmadụ ịhụ nwunye ya n'anya bụ mmadụ ịhụ onwe ya n'anya. Mmadụ anaghị akpọ ahụ ya asị, kama ọ na-azụ ya azụ, na-elekwa ya anya dị ka Kristi si elekwa nzukọ ya, n'ihi na nzukọ bụ ahụ Kristi. Anyị onwe anyị bụkwa akụkụ ahụ ya dị ndụ. N'ihi nke a ka nwoke ga-eji hapụ nna ya na nne ya, ejikọ ya na nwanyị, ha abụọ wee ghọọ otu anụ ahụ.
ihe dị n'ihe omimi nke a ebuka, mana ekwuru m na eji ya atụnyere ihe dị n'etiti Kristi na nzukọ ya. Okwu Osebruwa. anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị asọ nke Jọn dere. Ọtụtụ ndị na-eso ụzọ Jesu bụ ndị gere ya ntị na nkuzi ya bụ sị, okwu nke a siri ike ịghọta, onyekwanụ ga-ewere ya otu aha esi kwu ya. Jesu ji obi ya mata na ndị na-eso ụzọ ya nọ na-atamu ntamu n'ihi na okwu aha okwu o wee sị ha, ihe a m kwuru ọ na-ewute unu? Olee otu ọ ga-abịa unu ma a sị unu hụrụ nwa nke mmadụ ka ọ na-arọgo n'ebe ọ nọbụ mbụ? Ọ bụ mmụọ na-enye ndụ, anụ ahụ enweghị ihe ọ na-enye ma ọnụ. Okwu ndị a m gwara unu bụ mmụọ, ha na-enye ndụ. Ma ụfọdụ n'ime ndị na-ekweghị n'ihi nke a, Jesu sitere na mbụ mata na ndị na-ekweghị ekwe
na onye agha ga-ere ya. Ọ bịakwasị n'ihi nke a ka m ji si unu, ọ dịghị onye ọbụla nwere ike ịbịakwute m ma ọ bụrụ na nna m ejighị aka ya kpọta ya. Site na mgbe ahụ gawa, ọtụtụ n'ime ndị na-eso ụzọ ya hapụ ya gawa kwụsị iso ya nwa. Jesu wee jụọ ụmụazị ya 12 sị, unu ọ chọkwuru ịlanụ? Simon Peter wee zaa sị, onye nwe anyị, onye ka anyị ga-alakwu? Ọ bụ gị ji ozi nke ndụ ebighị ebi. Anyị kwere ekwe, anyị ma na ị bụ onye nsọ nke Chukwu. Ozi ọma nke o sepụ ụwa. Ka anyị si n'ụzọ ọma anyị na-enweta mgbaghara njọ. Fada unu dọrọ m aka na ntị, ọ sị ebe ya ọ na-achị, ọ gbara aha ya lakpufuo ma ọ ga-akwụ ụgwọ ya. Ụmụ achọghị itinye olu m abụ ọzọ jie ya, ya ewere ya. Ka m si na mbụ, ajụjụ ụka chere anyị n'ihu taata bụ, jiri onwe gị leba anya n'ime ndụ gị, eziokwu i kwetara na ọ Jesu gị na-anata na Eucharistia. I kwere n'onwe gị. Ịma na mbụ anyị na-eto, anyị na-ahụ ndị ụkọchukwu, mana ama mgbe anyị toro na ịnata ime kọminion, anyị na-ahụ ndị na-eme kọminion, ndị na-aga egbu okpukpe ha, anyị na-akpọ profession of faith. Aha ndị a na-eme baptizim, anyị hụrụ mgbe a na-ajụ ha ikwere, ha sị ee. Anyị na-afụ ndị na-apa na ihe ọta, nwoke na nwaanyị, ikwere, ha sị ee, anyị kwere ma ọ dị mma ma ọ dị njọ, mana ọgaranya mana ogbenye anyị kwere ekwe. Ichekwa ebe a na-echi ndị fada ma ọ bụ ebe a na-echi bishọp, ike akwa mgbe a ga-ajụ, ọ ga-asị ekwere m, aga m eme. Bido mgbe a na-eme anyị baptizim wee ruo mgbe echi niile anyị na-ahụ ndị mmadụ na-emegasị ihe otu a, anyị ga-afa dị ebe echi. Emebere onye n'ime anyị ọ batara obi sị, olee dị ihe ha na-ekwu ihe? Gịnị ka ha na-ekwu? Do you really understand what you are doing? Do you understand what they are undertaking? Ịgba emechaa ya mgbe baptizim, ka anyị na-asị ee, ekwere m, ọ ka ihe na-aga nke ọma, anyị na-akụ aka na-abụ ya na-egbu odi na-amagharị. On the second thought, I discovered many of us, within myself, I aghọtaghị ihe anyị na-ekwu, ihe na-aga n'ime mmemme ahụ. Ekwere m, aga m eme. Ọ dịghị anyị anaghị aghọta wee ruo ofu ụbọchị mgbe ọ ga-agazi ya n'anya bụ ụwa, ma anyị sị ee, asa mara nnọọ bute ụzọ ya mee gịnị? Asa mara nnọọ bute ụzọ ya mee gịnị? If I had known, I never knew. I thought, I didn't know. Were ya. Even na last Sunday, that was 6 Sundays gara aga ka a na-agba okwu Eucharistic discourse. Jesu kwuo, ahụ m bụ ihe oriri ezi ya, ọbara m bụ ihe ọṅụ ezi ya. Belụsị na iriri ahụ m na-enwe ọbara m, ị ga-enwe ndụ n'ime gị. Iri ahụ m ndụ m nọ n'ime gị. Anyị hụkwara ndị na-ajụ,
gosi anyị nye anyị akara anyị ga-eji ama na enyi na-ekwu ihe nye anyị acha ndụ ọsị a ga-enye ka jiricha ya ị gaghị agụ a ga-agụzi enwecha ọbara m akpịrị mmiri aga na-atasị ọ na-ekwu ya kwa asọdụ o kwuru ya 19th Sunday o kwuru ya ndị mmadụ esi na-asị gịnị ka ọ na-ekwu ekwu ya ya sị enweghị onye n'ime unu ga-abịakwute m ma ọ bụrụ na ọ bụ nna m kpọrọ gị tata o kwuru ofu okwu ahụ enweghị onye n'ime unu ga-abịakwute m ma ọ bụrụ na nna m kpọrọ ịma na ndị na ndụ anyị we don't remember or we take it for granted. Once a while, we each and one of us we make commitments in our lives. We take a decision that is irreversible. We take a decision. Of each of the men baptism, nke a bụ okwukwe anyị, nke a bụ okwukwe ụka, nke ọ bụ n'ime ka a na-eme nwa baptism. Ịchọka ị ka chọrọ ka eme nwa baptism. Ekwere m. Na ị ga-asụpụta na nkụzi ekwere m gịnị na-emesi. Think about it. Ma ọ dị mma ma ọ dị njọ ekwere m you have making a decision. Onye ga-asị matrimony and holy order were adult sacraments. You have to decide yourself. 1984 mgbe m na-eme final profession emego m final profession ndị na-filọsọfị ndị nọ akwụkwọ na Nigeria ga-agụzie a ga-emegide eluzie na final vow mgbe a ga-emezi agụzie final vow so emego m redi ọfa afọ anyị mana n'ụbọchị ahụ a ga-echi ozie anyị emezie final profession ka onye director esi m na-agwa isi bịa I want you to think today, reflect on this issue. Do you understand what you are undertaking? Think about the vows. You are doing final profession tomorrow called perpetual vows. Do you understand what that means? For us, only from tomorrow, after the profession, after sign or people, they are losing wine. Ị ga-erube isi, ị ga-ada ogbe, ị ga na-achịzi nwanyị. Ọhịa dapụrụ ụfọdụ n'ime anyị n'ọnụ n'ogbede ya. N'abalị ahụ, ụlọ ahụ anyị kọwa oke a ga-esi eme. What does that mean? They don't die. And thus, emechaa ị gaghị alụ ha nwaanyị, ị ga na-erube isi, ị ga-ada ogbenye. O wee were ya. I sign on. Look at where I am today. N'ezie eme m. Ọ bịa ebe a ha na-ajụ m, ele mgbe ịba seminarị m, saa abaghị mgbe m bụ nwata. Ele m ihe dị mgbe m nwata, si aga m tụrụ general seminarị when I was 14, eziokwu. Ọnwụ nwa gị mata na ị chọrọ ichifara si eziokwu ka ngwa ọ na-amata ihe ọ pụtara ka na-echifara. Amaghị m ihe m kọga n'ime even though I was there say I do and I did it and then I'm bearing the consequences. I'm bearing the consequences. We make this decision once in our lives to take a decision. I want you to understand the decision you are taking by becoming a Catholic and coming for the Spirit community. It is a decision. Later, Joshua got an understanding. Lord, Yahan and Fodin, you have one choosing a chicken. Why, ndị ọ chọrọ ife Chineke ọnụ ndị ka zi unu efe Chineke unu chọkwa unu efe Chineke ahụ unu efe mgbe unu nọ n'ije n'aba n'ebe niile unu na-aga maka nna nna ha fesiri arụsị dị iche iche ha bịazie promised land ebe anyị na ugbu a Amorite Chineke chọrọ ife ha sị m anyị ga-efe Chineke anyị ga-efe Chineke nke akpọta anyị nke nna nna ha na-efe ozi nke arụsị ndị nke ọzọ agaghị efe ya si ihe m na-ekwu ahụ mụnwa na ezinụlọ m ahọrọgo m ime gịnị ife Chineke. Nwanne m leba anya n'ime
ife arụsị agbaghị mgbe ị ga-agakpuo arụsị ma ọ bụ nke a na-agakpuo aja dị iche iche na-aga. Ọ bụ ihe ị na-meet every day in your life. You can decide to remain where you are. You can remain doing whatever evil or living the kind of life you are living forever. Or to know at a point in time you have made a commitment to God, to Christ Jesus in the blessed sacrament. That yes, I do. I'm a one baptism. Yes, I put them. That is very important landmass in the steps towards salvation. Your salvation. This is a definitive decision you have made. When you cannot run an office, a promoter, a manager, so we will servant. I will there when we will manage. Can you continue following Christ, irrespective of where you are? Can you understand the vows, the decisions you have made for yourself, or will you be guided by the circumstances of your life? Because those are the decisions. All you have right about. All you that's why equally. Now you can stay in a Christ. No, you can stay in a when you come, do you believe it? Or can you believe the man? When you buy that, so you're going to be how do I do it? How do I do it? Oh, yeah, what I do? Oh, yeah, of course, I can handle. As I went to the opinion, when did I fall? When did I look at the watch? But then when did I go? Only was I should walk on a don't be well. Oh, when you're in a house, you have to think with your ass, with your honor. Oh, as you look at the Gago, I got to sit back and go around. Oh, nobody can buy trouble. I hear many about 30 days you return or you don't come. When you come back after that is your business. So, you have not go over here. Give ya. Jesus, we're home, and I have a gị na-abịa chọọchị ala oriri na-enwe na ọwụhụ fada ka ị na-atamụ ntamụ ọwụhụ kaktis gị na-atamụ ntamụ na ị mata na Jesu nọ na Eucharistia dị asọ, Jesu nọ na priest, fada nọ na Jesu nọ na assembly committee anyị. Your commitment is with Christ, not with any other person. So gị bịazie ịnata oriri nsọ o were ha anya ọwụ na ha ekweghị na Chineke, ọwụ na ị na-eme njọ ikwe na Chineke. Ana m arụ na hospital eme m sị ọwụ onye ụlọ m na-ahụ m na-asị ikwe na Chineke. Mba, ọwụ ihe m bụ obi ebe a, ọwụ ihe ikwe Chineke fọsọ ya ọwụ ya alụba anyị na ọlịluta. Mba, ihe ọ na-eme na otu o si ekwu okwu ga-agwa m okwe na Chineke okwe na Chineke. Inyere aka ghọta ihe ọ na-adị na ihe ọ na-agabiga. So o wee tọnọ sie ndị chọrọ ndị na-ekwe ka ọ gwara maka onye ọ na-ekwu ebe a kweregbo ọ dị two things ịchọrọ ịghọta ihe anyị na-ekwu okwu ya today. Ọ dị two things ị ga-eleba anya. Nke mbụ divine identity. Ndị asị ihe ọ na-ekwu isiri ike bụ iri ahụ na ahụ mmadụ. Ndị Juu a na-eri mmadụ, anyị ọ na-eri mmadụ. Ndị be anyị na-eri mmadụ anyway, ndị be anyị ma maka ndị be unu. Ndị be anyị na-eri mmadụ. So ihe o kwuru ọwụ okwu mmadụ na onye na-ahụ nghọta. Beta ha ghọtara na ọwụ Chukwu na o nwere ike pụrụ iche maka ọgwụgwọ ndị nwụrụ anwụ ha bite mee nyere ọya ha amago kwụsị mmiri mee nke a mee ihe dị iche. They are not about worrying about his divine identity, but we are missing something very important. Ndị ghọta ihe Jesu na-agwa ha na ọ ga-enye ahụ ha na ọbara ha ịṅụ ha rie bụ ihe ọ ga-adịzi unu mgbe unu hụzi nwa nke mmadụ na-alago ebe ọ nọbụ na mbụ ascending where you were before. O wetara dị agwa ha ndị bụ ndị apọstụl ha na-aghachizi ebe a maka ịga ụka abụghị ofere ahụgbọ m ya onye mere sị ka anyị gaa ọnwụ dị bụ ụfọdụ na-abịa ụka ka o wee chọta di, ụfọdụ na-abịa ụka ka ọ chọta nwaanyị. Ma ọ gaa Jehova, ọ gaa aga chọrọ ha aga Sarafụ, aga ụka Olumba, ya gara Olumba na ihe Chukwu sọwa m nke sọta ya megịrị ewere.
ime dị n'afọ ime ọbara gịnị n'afọ ihe dị mkpa nwere alụrụ mana ebe a ka ị ga-decide yourself. Are you for God or against God? Are you for Christ or against Christ? Ya wee tọọ nọ wee jụọ ụmụazị ya tofa ka wee zaa ha sị onye nwe anyị ma na ịbụ onye nzọpụta anyị bụ na ịbụ onye dị nsọ nke ka anyị okwu Igbo ndụ bụrụkwa mmụọ. Christ was talking about his resurrected body because God agọnye eluigwe o wee bilite n'ọnwụ lagọnye eluigwe. He is out of time and space. He is no longer limited by anything at all. It can appear to us in many forms. And when he says he's going to give us, listen to the words of consecration. Okay, we're going to share ọwụkpa ha ilu ka ọ na-atụ onye na-aka onye ga-aga na-eso ọka ụfọdụ na ihe mba they are talking about the real presence of Christ body and transubstantiation because after the consecration ọ pụọ na achịcha pụọ na mmanya ahụ na ọbara Kristi. Ị na-abịazi mgbe a na-anata onye na-enye oriri gasị ahụ Kristi isi amen ka ị na-ekwu ekwere m I believe and I am convinced you are the Holy One of God. That's what we are saying. More than saying, ahụ Kristi is amen. Ekwere m aghọtakwara m n'onwe m na ihe a bụ the Holy One of Christ. If you do not express such faith when you come, ka ihe Paul gwara na Corinthians, ị na-anata ma amamikpe nke ọnwụ. Because you have no faith, you are not, and you cannot, and you eat what you don't believe. I will stop there because I don't know. I don't know who's in the cross or line or red line. You will walk who wants to walk. I want you to know that. Actually, we will walk. So, that's where I want to stop. Do you believe in the Eucharist, the real presence of Christ? That's what you demonstrate when you come out to receive Christ. That you ask yourself, amen, I believe and I am convinced you are. So it's not only the divine identity of Christ, which only one when he gave us. Matthew 9, all the age on everyone can give us a big America of the power. Give the other what he like when you get only a no matter, everyone. All who confess him, we have made a decision to be for Christ. I have decided to follow Jesus. I have decided to follow Jesus. I have decided to follow Jesus.
ayịyọ na ikpe ekpere maka ndị niile nna anyị gbakọrọ ebe a ka ụmụ gị ịchụ àjà mgbaasị maka ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Ka anyị ayọ. Zamo, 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 Chineke mo, zam, zam, zamo, onye na-eme mma o. Maka ndị na-eso ụzọ Jesu a na-emegbu emegbu maka ihe okpukpe ha, ka ha kwụsị ihe n'okpukpe ma guzosie ihe n'obi ebere. Anyị arịọ gị iwe. Chineke mo, zam, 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 onye na-eme mma o, onye na-aza ekpere o. Zamo. Maka mba ndị ụgwọ ha ji karịrị akarị, ka mba ndị ọzọ gbakara ha ọsọ enyemaka, ka ihe ghara isiri ihe. Anyị arịọ gị iwe. Maka ụmụ akwụkwọ ndị na-alaghachi n'ụlọ akwụkwọ, ka ha jupụta n'obi ụtọ maka mmụta. Anyị arịọ gị iwe. Maka ndị nọ n'ọrịa, ọkacha ndị nọ na mwute oge niile, ka ha na-anata n'uju ya enyemaka maka mbenata ahụ ụfụ, ma marakwa na Chineke nọ ha nso n'ọnọdụ ha. Anyị arịọ gị iwe. Maka anyị niile na-agbakọ na St.Eugene, ka anyị na-asọpụrụ ma na-akwanyere onye ọbụla dị ka ụdịdị mmadụ ya si wee dị. Nye arịọ gị iwe. Maka ndị kwerenụ hapụgoro ụwa a, ọkacha ndị anyị na-echeta na Jamas tata, ka ha site n'ekpere na arịrịọ anyị nweta ebere Chineke na ezumike ebere na alaeze eluigwe. Anyị arịọ gị iwe. Nna Chike niile, anyị kwere na anyị ekpebiela na anyị ga-eso ka ị na-aza ekpere niile anyị jụrụ okwukwe wee butere gị site na Kristi ahụ dị ọna. Biko kịta ka anyị ga-ebido ọfatụrụ otu ndị ya bịa ma ọ bụ na anyị gasịa nke ezinụlọ individual. Ndị na-atụ mma mma tata etu a ka anyị esi were gị ya. Ndị izizi ga-abụ ezinụlọ ọnwụ na okwu dị ire. Ha maka abụ ndị izizi. Ndị na-eso ha bụ ndị Knights and Ladies of Knights of St.Eugene International. Anwa ya abụ ndị nke abụọ. Ndị nke ịtọ ga-abụ ezinụlọ Ugonna ya na ndị niile dutelụba. Ndị nke ikpeazụ na otu na-anụwa ga-abụ ndị nke egwu atọ. Biko ọ bụrụ na a na-aga ndị bụ izizi na ịbụa ka ha gaba n'azụ ozugbo.
Chineke mo Daluwo Chineke na mo daluwo Million onye nwe onyinye mo obi dị maka njebịa n'iru gị Chineke onye nwe onyinye mo dị maka njebịa n'iru gị gọzie m nwa m ụmụ m Daluwo Chineke nna m daluwo gọzie m Chineke onye nwe m nara nwa m ọlụ m Daluwo Chineke nna m daluwo gọzie m Chineke onye nwe m na onyinye m maka njebịa n'iru gị gọzie m Chineke onye nwe m nara onyinye m obi dị maka njebịa n'iru gị gọzie m agbata obi m nri m daluwo Chineke nna m daluwo gọzie m Chineke onye nwe m onyinye m obi dị maka njebịa n'iru gị gọzie m Chineke onye nwe m onyinye m obi dị maka njebịa n'iru gị gọzie ezinụlọ m ọlụ m daluwo Chineke nna m daluwo gọzie m Chineke onye nwe m na onyinye m obi dị maka njebịa n'iru gị gọzie m Chineke onye nwe m nara onyinye m obi dị maka njebịa n'iru gị gọzie m odi m agbata obi m daluwo Chineke nna m daluwo gọzie m Chineke onye nwe m onyinye m obi dị maka nje continue glory be to God in the highest be to the Lord in the highest. Everybody sing hallelujah. Sing hallelujah. Jesus is the Lord and Savior. He's the Prince of Peace. Kenda ya maka ngozi o nyere anyị alelu ka anyị ga-efewere ya aka onye nwere ndụ kene Chineke m hallelujah is a king of peace hallelujah glory be to God in the highest. Honor be to my Lord and highest. Oh, yes, the Savior. Hallelujah. Oh, he's my master. Oh, Jesus, who is him? Oh, when you're going to know, baby, can I am a donkey wedding? Hallelujah. He's the King of Kings. Hallelujah.
kenere m Chimo nwanne kenere m Chimo na Chimemela kenere m Chimo kenere m Chimo onye nwere ndụ kenere m Chimo na Chimemela kenere m Chimo onye nwere ndụ kenere m Chimo na Chimemela o kenere m Chimo onye nwere aṅụrị kenere m Chimo na Chimemela o kenere m Chimo onye nkwa bamba soro m kene ya na Chimemela o kenere m Chimo onye o nyere ọmụmụ bịa na okele ya na Chanya Amaka kenere m Chimo enyi m kenere m Chimo na Chimo dị mma amen Lord ebe to the Lord and I ihe ebube emela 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 kene ya kenenu ya nwanne m kelee ya biko kelee ya onye nwere ndụ kelee ya o biko nye ya ndị ọ gọziri kelee ya ihe ebube o kelee ya o kelee ya o kelee ya o kelee ya onye nwere ndụ kelee ya ihe ebube emeela ihe ebube emeela no ihe ebube emeela no ihe ebube emeela no ihe ebube emeela kene ya kelee ya o biko kelee ya onye metere kelee ya biko kelee ya onye nyere ndụ kelee ya biko kelee ya onye nyere ọmụmụ kelee ya biko kelee ya onye gọziri kelee ya ihe ebube emeela ị ga-asị m efela ya ọ gị ga-emere m ihe ọ na-emere m ị ga-asị m onye ọ na-eme mma o meworo m ihe m na-arịọnụ ya ike ngwa bamba enyeworo m ndụ m na-arịọnụ ya onye nwanne onye nwekwa m ndụ m na-arịọnụ ya ị ga-asị m efela ya ayọrọ m ya dị onye m na-enyekwasa m ọzọ ị ga-enye m ya ọ ga-ege mere m ihe ọ na-emere m ị ga-asị m efere ya ayọrọ m ya nwa onye m nwa nyekwasa m ọzọ ị ga-asị m efela ya ọ ga-ege mere m ihe ọ na-emere m ị ga-asị m onye ji aba mba emeworo m ihe m na-arịọnụ ya ị ga-emere m ihe ọ na-emere m ike nkwa aba mba emeworo m ihe m na-arịọnụ ya si m efela ya ọ gaghị emere m ihe m na di nwaanyị si mba elu woro m ọrụ m na-arịọnụ ya ị ga-asị m efela ya ọ gaghị emere m ihe ọ na-emere m ị ga-asị m efela ayọrọ m ya nwa onye m nwa nyekwasa m ọzọ asị m ayọrọ m ya ndụ onye m ndụ mmaji mmaji ị ga-asị m efela ya gbaya ome mma gbaya ome mma gbaya ome mma gbaya ome mma ike ome mma gbaya ome mma aṅụlụ aṅụlụ ndụ gbaya ome mma gbaya ome mma esoro esoro ụzọ gbaya ome mma ụbọyị omemma ụbọyị omemma ụbọyị omemma ikuku ama n'ọnya di nwanyị si mbe
okuko okwu nwa ogbenye omemma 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 nwanne otu onye kwa gị bụ omemma omemme soro ụzọ kwa gị bụ omemma o ụkpọya omemma ụkpọya omemmale ụkpọya omemma ụkpọya omemmale ụkpọya omemma ụkpọya omemma ụmụ Chineke kpọrọ m ya Chineke dị mma kpọrọ m Jizọs nwoke obiọma kpọọ ya Chineke dị mma kpọọ Jizọs nwoke kpọrọ m ya Chineke dị mma ọdụm ebe otu na nwoke obiọma Chineke dị mma kpọrọ m ya Chineke dị mma Jizọs nwoke obiọma Chineke dị mma kpọrọ m ya Chineke dị mma Jizọs nwoke obiọma Chineke dị mma Jizọs nwoke obiọma Chineke dị mma Chineke dị mma Jizọs nwoke obiọma Chineke dị mma kpọrọ m ya Chineke dị mma Jizọs nwoke obiọma kpọrọ m ya akụta ṅụrụ ndụ kpọrọ m Jizọs nwoke obiọma kpọrọ m ya a na-agba ya Jizọs a na-agba ya Emmanuel a na-agba ya onye nzọpụta eze ụwa niile a na-akpọ ya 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 onye na-eme anyị na-akpọ ya Jizọs anyị na-akpọ ya omemma anyị na-akpọ ya agụ tọgburu agụ eze ụwa niile a na-akpọ ya Jizọs anyị ga-agba ya Jizọs anyị ga-agba ya omemma anyị ga-agba ya agụ tagburu agụ eze ụwa niile a na-akpọ ya Chiọma omemma a na-akpọ ya a na-akpọ ya a na-akpọ ya gbarara n'igwe anyị ga-ahụ onye nzọpụta anyị ga-ekele ya na ihe ọma o mere anyị o ziri anyị ọzọ ndụ wee gbapụta anyị n'oro mma mma Jizọs onye mere m gasị ya onye omemma anyị na-ekele gị ngase ya ewo ngase ya onye omemma ana m ekele gị o Jizọs mma mma ewo gbara ọrụ n'igwe anyị ga-ahụ onye nzọpụta anyị ga-ekele ya na ihe ọma o mere anyị o ziri anyị ụzọ ndụ wee gbapụta anyị n'oro mma mma Jizọs onye mere m gasị ya onye na-eme mma aga m akene ya gasị ya ewo m gasị ya onye ebere ime ana m ekele gị mma mma na m egbere gị isela papa kedu ihe m ga-enye gị Chineke
ọma mma zuru ahụ kedu ihe nga emere Chineke ụmụ Chineke onye Chineke mere mma ya kene ya kedu ihe m ga-enye gị ihe Chineke ọma mma zuru ahụ ọ bụ onye ga-akọchasị mmeso ọma Chineke naanị bụ ọma ka njeribịa n'eroge Chineke agụotito ka njeribịa eze etokwo soro m na-eto ya ọ dị mma soro m kele ya na-eto ndị nke Chineke dị ya do aga m akọrọ ndo n'ebe mma o ịhụnanya Chineke karịsịa soro m toto mgbe niile m dekoro ha ị na-agbaghị eleghị anya n'azụ n'ime mkpa m ka m dekoro ya ọkwa ịzara m Chineke ezigwe o abụ otito dị mma ebube gị dee okpo ihe o mere m ihe ọ na-emere m ọnụ m apụghị kọ ya ọ bụ ndụ o nyere m rikọ nyere m ọnụ m apụghị kọ ya ya mere soro m na-eto ya ọ dị mma soro m dị mma aga m akọrọ unu n'ebe nnọ soro m tochokwo Chineke o ezigwe o abụ otito nke dị mma aha mmadụ gịnị ka ọ bụ ụdị mmadụ gịnị ka ọ bụ ọ gara ije na mmiri o mere onye ọrịa ọ dịrị mma o mere onye isi ya wepụ ụzọ o mere bụ ndị mmiri wee dere jụọ tọ ya n'obese o mere mma tọ ya n'obese onye ọ gwọrọ ọrịa tọ ya n'obese onye ọ ga-agwọ ọrịa tọ ya n'obese o mere gị mma aka na ya n'obese ụdị mmadụ gịnị ka ọ bụ mmadụ gịnị ka ọ bụ o mere onye ọrịa ọ dịrị mma o mere onye ngwọrọ ọ gawa ije ifufe mere na anụ ọnụ ya onye ekweghị ekwe were ya were ekwe ụmụ Chineke too ya n'obese o mere gị mma too ya n'obese ị na-achọ mma too ya n'obese ọ ga-agwa gị ọrịa too ya n'obese ọ gwọrọ gị ọrịa too ya n'obese etu aka Chineke anyị dị o agịdịgba otu aka Chineke anyị dị o otu aka Chineke mmadụ o onye na-agwọ ọrịa Chineke anyị amaka ụmụ Chineke anyị dị ebube otu aka Chineke anyị dị o otu aka Chi na-agwọ ọrịa dị o ị mara otu aka Chi na-egbo mkpa dị Spirit of God let us shout hallelujah sing
hallelujah, hallelujah, hallelujah. Ụmụ Chineke ndị mere mma, let us shout hallelujah, oh, shout hallelujah to the Lord 5 times. Hallelujah, hallelujah. Ụmụ Chineke, let us shout hallelujah, sing hallelujah to the Lord 7 times. Hallelujah, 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 oh, hallelujah. Onye mere mma, hallelujah, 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 hallelujah. Ị na-achọ nwa, o nyere gị nwa. Hallelujah. Ị na-achọ ọlụ, ọ gwọrọ gị ọrịa. Hallelujah. O mere gị mma, ọ ga-eme gị mma. Hallelujah. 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 Amen. ụmụnna m ga-aja m n'ụlọ achụpụ ihe ga-asọchukwu na ji ike niile na-alụ nụ. Dị nwenụ ijiri so otu aja agbatara onwe gị ndị i mere ka ha bụrụ ụmụ gị. Biko nye anyị onyinye nke ịdịkọ n'otu n'ime ụka gị site na Kristi dị nwere anyị nụ. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekele. Ezi ebubu ezi na-esi n'azọ ndụ na egede ekele oge ebe niile o na-adị nsọ. Chineke jikere na onye n'ụwa tụwa site na Kristi nwụrụ anyị. Onye site n'obe ya na mbilite na ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebe ebe.
sitekwa na ya kpọbata anyị n'ọgba n'etuto ka iji bụrụ agbụrụ ahọtara ahọta ndị nchụaja nọ n'ọgba eze mba na-esọ ndị Chineke wetara onwe ya ka anyị bụ ndị isi ọchịchị kpọbata n'ihe nke gị dị ebube na-ekwupụta aka ọrụ gị ụwa niile. N'ihi nke a ka anyị nọ eso igwe ndị mama niile nke n'igwe na-etoro obodo niile n'ogbe na-asị esi sọgide dị ihe dum nsọ ka anyị na-agagide onye ndị a nsọ ndị gbasara mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ ụlọra onye nwe anyị Jesu onye datụrụ dị n'ọnwụgo dị aka wee na-ahụ aja nye gị ekele otuto na nwaya ụmụazị asị na ahụ nke a bụ erighị unu niile nke a bụ ahụ a ga-ebunye maka unu. Anyị na-eme ugbu a
that's what I mean. If knowledge there was a proper Francis, the Bishop I will take us, and of proper evening. Papa, whom one eye in the joke, where God is missing all. Baba can, and the new day, wow, he had because there are any people. I just said to Maria because it's not true, and that was, and this is a meaning. Never checking the work, where can women. I just saw my day to me, say that Jesus Christ.
Hymn number 166. Two one two.
arịrịọ inwenụ biko mee ka ọrụ nzọpụta ebere gị zuo oke n'ime anyị ka anyị sie ike nwee obiọma n'ịhụnanya gị wee na-eme uche gị n'ihe niile site na Kristi nwere anyị. Anyị nwere obere ọgwụ nne m nne anyị na-elotekwe n'ọnwa ọzọ ka anyị ga-ebido confirmation class onwe ụmụaka n'etiti anyị that have not registered ndị ewebere fọm filie ha gba mbọ ka ha were fọm ha hụ ụmụnwa maọbụ ụkọchukwu anyị maka ya ka anyị letakwa September 7, 2024 Kada ya Diocese celebrate one more than many people. I gave me at 10 o'clock. I knew what I could buy in Guy, my prayer of the faithful, Naipe, Chaplain, Naswani, and I want to I want to deny here. Heli Ruby, one of us here, one way, a very one, I can a year or two, perhaps, and we don't on one I need here. So when I say, I'm in the alone, I'm a guy, man, I'm Beluelia. Tata, Oka ikpeazụ n'ọnwa Ọgọst nke anyị si eme ka anyị si wee mkperi oge Ọgọst niile ụka niile dị na ya ka anyị mere anyị na-eme monetized bazaar. Tata bụ ụbọchị ikpeazụ no extension anyị nwere that monetized bazaar. Otu ọbụla, group ọbụla, zone ọbụla, family ọbụla, onye ọbụla n'ụzọ abụ n'ụzọ ọ bụ tata ka anyị nwere ohere ọ bụrụ na gị emebeghị nke bụ tata ka anyị nwere ohere gị nwa ikele Chineke etu o siri masị gị ana wee na-akpọlitezi ndị na-afụ ihe gbasara maka ya ka ha pụtaba ozugbo ka anyị bido ozugbo ka anyị gbapụ ya ọzọ. Maazị wayo maka na ndị otu ya daalụ. St.Eugene, yo! St.Eugene, yo! I get $3 billion today. $3 billion. I get today. Oh, before I come to the Hana Roro, Biko, Nibo Marco, Quadobel, Uku already, the new group, Uku already, Quadobel, and the other family members and the groups. Having said that, I'm a man, my papa, Chief Yufediba. Talking today, Sabena Madi, Lolo, and Geoffrey, and Giganoya, Senibo, we are the president for Nidine and the youth. I want to score on your 4-year youth. Thank you. While I say that, Ndubo Mark, who the first people Gagana. After that, Nde Uku already every Umuaya form or how would you already Umuaya and I like Hani in your question. So how would the next person? Thank you. Biko ndị akpọpụta aga bịa
aga m ebulu hallelujah. Bible sị na ụlọ Makụ, ọ bụ ha na-aga. Ezinụlọ Makụ, ọ bụ ha na-aga. Ndị na-eso ha kịta kịrị ọzọ. Ezinụlọ nwa nsọ, ọ bụ ya na-eso n'ụlọ Makụ. Ezinụlọ nwa Because families kind of voice, and this line above families, family now. O nwere onye ọzọ. Family, family. Ezinụlọ ebube Damascus aga m ebulu hallelujah buru ya o hallelujah para o bagara eze nama ihe ọma ị na-emere m aga m ebulu hallelujah buru ọlọma ị na-alụlụ m aga m akpara hallelujah para ebube Damascus hallelujah buru ya para hallelujah para bagara eze Jesus ihe ọma na-emere anyị yo I want some family, thank you. ọlọma na-alụlụ m John Walker, family. ihe ọma na-emere m Aga m eburu hallelujah. buru ya o para hallelujah para bagara eze Jesus ọlọma na-alụlụ Families first, families. Families first, because the families, after families, the whole group. Para hallelujah, para o ebube Families first, families. ebule hallelujah, buru hallelujah, ọ bụ ha na-aga. Duru ihe ọ bụ ha na-aga. onye na-eme mma Aga m eburu hallelujah, ebulu. onye na-abịa ọzọ Aga m eburu hallelujah, ebulu. onye na-aza ekpere anya m eburu hallelujah, eburu hallelujah para bagara eze Jizọs Chike bụ Ezinụlọ Chike bụ mmetụ ọma ya Chigabọ nkọba mmetụ ọma ya ezinụlọ ihe si ma nkọba ya nkọba mmetụ ọma ya Wufo, Ozigwe family, I need to ma know. nkọba ya Chigabọ ihe ọma ọ na-emere m ezinụlọ ama ebube ya na ndụ m ama ọ bụ ha Doro Hesse family. ọ bụ na ọrịa nke ọ gwọrọ nwa ya nọ Philomena na Chiga for Doro Hesse family, I need nkọba to ya ihe ọma ọ na-emere m Senibo ndụkọ nyere ụmụ ya ezinụlọ Senibo nkọba mmetọ ọma ya ezinụlọ tụrụ oche ma nkọba ya nkọba mmetọ ọma ya Hesse Abba family. ma nkọba ya ezinụlọ amụchie ihe ọma ọ na-emere ya Hesse Abba family. nkọba ya Hesse Abba family. Chigabọ ihe ọma ọ na-emere m Chigabọ ma nkọba ya Celestine and Jocko family, I need to know. ezinụlọ Chigabọ gọrọ nke Chigabọ Chigabọ ka nkọba ya Chigabọ nkọba mmetọ ọma ya Ama family, I need to know. Candy cousin is here. ezinụlọ ma nkọba ya ọ sị na eke Chukwu ọ bụ ya na-aga nkọba mmetọ ọma ya ihe dị n'abata ma nkọba ya Family. nkọba ihe ọma ọ na-emere m ebube
ga ndọrọ koye. Dorothy family, I know can Dorothy family. Ozugi nyaga ekele. Dorothy family, I know can microphone. Ozugi keneke. Ozugi nyaga. Asina rupa polo tano. Family, I know can. Ajadi na boro tano. Family, I know can. Arumni na boro tano. Ajadi na boro tano. Arumni na boro tano. Ezinụlọ na boro ajajaye. Ajadi n'ụwa boro tano. Yamani niile meronye. Ebube niile bunyanyo. Apollo niile wee tọmọ mma. Ebube niile iji wee gọzibo. Asị m otu gị nye ekele. Asị na otu gị kele gị. Asị m otu gị kele gị. Ajana n'ụwa bụrụ tanụ. Abụ na arụma bụrụ tanụ. Ajana n'ụwa bụrụ tanụ. O kwesịrị nwanne m o kwesịrị. O kwesịrị ka inye ya ekele ọma. O mere onye ọbụkwa akwa onye ngwọrọ gide. O mere onye agati ime ka inye ya ekele ọma. Oza Amadu. Oza Agbado. O kwesịrị. O kwesịrị. O kwesịrị ka inye ya ekele ọma. O kwesịrị. O nwere ndị ọbịa ndị preacher ha nwekwara basket ebe a ndị si esi wee bịa. O mere onye ọbụkwa akwa onye ngwọrọ gị ije. O mere onye agati ime ka inye ya ekele ọma. Hello, hello, hello. Ezinụlọ Pascal Eze. Ezinụlọ Pascal Eze. Ezinụlọ Ogoke. Ezinụlọ Ogoke. Ezinụlọ Ogoke. Nyanu ya ekele ọma. Nyanu ya. Anyị mụ nyanu ya. Nwanne mụ nyanu ya. Onye o mere mma. Nwanne mụ nyanu ya. O nyere gị eze ndụwe. Pascal Eze. Nwanne mụ nyanu ya. Ọ gọziri ụmụ ya. Ezinụlọ Ezewiro. Nwanne mụ nyanu ya. O mere ka Ezinụlọ Ogoke family. Ogoke family. Obi ka onye ya. Ogoke family. Nyenu ya. Daalụ na Eze family. Obi ka onye ya. Okoro. Ọ bụ ha Nyenu ya. Daalụ. Nna m nyenu ya. Nyenu ya. Nyenu ya. Nyenu ya. Ogoke family. Nne m nyenu ya. Ogoke family. Nna m nyenu ya. Obi ka onye ya. Ezewiro family so n'azụ. Family so n'azụ. Obi ka onye ya. Ogoke family. Daalụ nụ. Nyenu ya. O kwesịrị. Daalụ. O kwesịrị. Ezewiro family. O kwesịrị ka inye ya ekele ọma. O kwesịrị. Family. Daalụ. O kwesịrị ndị enyi m o kwesịrị. O kwesịrị ka inye ya ekele ọma. O kwesịrị. Okoro family. Nwanne m nyanu ya. Okoro family. Enyi m nyanu ya. Okoro Enyi m nyanu ya. Nyanu ya ekele. Nwanne m nyanu ya. Kedu ya ọ dị mma. Onye mere mma. Bịanụ ka anyị kelee ya.
Obikonya ya ekenoma nyenu ya. Obikonya ya ekenoma nyenu ya. Ganga de bumebu. Save uche nwoko obu ha. Ganga na papa. Ganga de bumebu. Ganga na baba ganga di Chineke. Felix and one family. Abu ya katamba o. Chris of Ganga di Chineke. Anubom. Imana bo ya katamba o. No ezike. Onye na-eme ihe ọma n'ime Jizọs. Chris Okereke. Onye na-eme ihe Chineke na nsọ ya. Family. Chris Nne m onye afọ dịka mma ya e. Maureen bụ nwa Chineke. Nganga paria de. Steve Woko family. Para nganga pana na Bechoko. Chris. Ọgbara mkpụrụ makara ya Jizọs. Chris Dalon. Ndị ụka bụ ndị Chineke. Steve Woko family. Steve Woko family. Ezinụlọ. Ganga na-ebubo egbo. Ezinụlọ Ọ na-ebubo. Ganga na papa. Ọ na-akpagbo. Ganga na-ebubo egbu. Ọ na-ebubo. Ganga. Bewe nganga n'ime Chineke gị. Ịmata bụ ya kacha mma e. Bewe nganga n'ime Chineke. Yufemia bụ nwa Chineke. Bewe nganga n'ime Chineke gị. Ngozi ka bụ nwa ngangale. family. Nne m onye bụ dịka mmanụ ya e. Onye Chineke tọrọ mma ka ọ bụwe. Bewe nganga n'ime Chineke. Mike and Angela Pegbu, ọ bụ ha na-aga. Ọ bụ ya kacha mma. Mike and Angela Pegbu. Ezike family Dalon. Ezike da family Dalon. Ezike family Dalon. Ezinụlọ Charles. Omewo Orofia o. Ele m ukwu. Omewo Orofia o. Envelope. Ihe mmadụ apụghị mere bụ. Ihe mmadụ apụghị mere bụ. Ọma n'ukwu e. Omewo Orofia o. Omewo Orofia o. Ihe mmadụ apụghị mere bụ. Ezinụlọ Nneke. Ihe mmadụ apụghị mere bụ. Ogologo ndụ ka anyị ma apụghị ihe n'ugbo. Mana ụtarị ahụ ka ibe ma apụghị nara bụ. Mana ọnwụ n'obe ka anyị ma apụghị nara bụ. Mana ntinye ahụ ka ibu ma apụghị gịnị bụ. Michael Febu family. Nwanne m amara ya. Michael Febu family. Amara ya o. Charles Berebuku na Hanazo. Michael Febu family. Dalo. Charles Berebuku family. Amaraya. Beremuku. Amaraya. Amaratobo baroba de bai. Amaratobo baroba de bai. Omewo Orofia o. Omewo Orofia o. Ihe mmadụ apụghị mere bụ. Snakers. Ihe mmadụ apụghị mere bụ. Ọnwụ agbọrọ n'obe. Sabasna Nubom family. Ọnwụ agbọrọ n'obe. Sabasna Nubom family. Ihe mmadụ apụghị mere bụ. Allow you there's a family. Ihe mmadụ apụghị mere bụ. Family. Ogologo ndụ ka anyị ma apụghị nara bụ. There's a family. Ụtarị ahụ ka ikwu ma apụghị nara bụ. Mana ọnwụ n'obe ka ibe ma apụghị iburu bụ. There's a family Garcia. Nwanne m amara ya. Family no Anazo. Amara ya o. Nice and ladies of St. John. Nice and ladies of St. John. How there's a family. Agasia, Abe Kobe family. Nwanne m amara ya o. Ladies of St. John. Nice and ladies of St. John. Nice and ladies of St. John. Abe Kobe family. Where's the family? I don't know. Nwanne m amara ya o. Mike,
Mike Ezagula. Amara ya. Ọ ya, ọ bụ ha na-aga. Mike Amara Toko. Amara Toko. Ukwu ọrịrị oyoyo. Ịmara mma na ịmara mma ịmara mma o papa. Oyoyo. Ịmara mma Jizọs ịmara mma onye na-eme mma Jizọs ọdụm egboju Nzenwa family anyị na-ekene Nzenwa family. Jizọs Family anyị na-ekene Anebere family anyị na-ekene. agụ na-eti mba Anebere family anyị na-ekene Anebere family anyị na-ekene. Jizọs onye na-eme mma o Jobeta and Jizọs Okoisi anyị na-ekene. onye bụ dike ọ bụ ha na-aga. Linus Okoisi family anyị na-ekene. Jizọs o mekwala ya ọzọ o meghị ya ukwu tibe emekwala ya ọzọ ọ bụ o meghị ya ukwu Ke group dị ya ndị night. o mekwala ya ọzọ o meghị ya ukwu tibe emekwala ya ọzọ ọ bụ o meghị ya ukwu Night of St. John and their ladies. Night of St. John and their ladies. Lalu no. O mekwala ya ọzọ o meghị ya ukwu jaya emekwala ya ọzọ ọ bụ o meghị ya ukwu Wiwu. Nze Wiwu family anyị na-ekene. o mekwala ya ọzọ o meghị ya ukwu jaya emekwala ya ọzọ ọ bụ o meghị ya ukwu Ogbuafọ anyị na-ekene. Ezagula family. o mekwala ya ọzọ chimemekwala ya ọzọ mama mekwa ka o si eme ọ bụ o meghị ya ukwu o mekwala ya Francis and Roslyn Anne. Agawete. O mekwala ya ọzọ o meghị ya ukwu onye emekwala ya ọzọ ọ bụ o meghị ya ukwu Okwu olili anyị na-ekene daalụ nụ. Kendi so n'azụ. o mekwala ya ọzọ o meghị ya ukwu chọgba emekwala ya ọzọ ọ bụ o meghị ya ukwu ICW biko kwado. N'ụlọ Ejike. Okwu olili daalụ nụ. o mekwala ya ọzọ ebe mekwa ka o si emedu o mekwala ya ọzọ ọ bụ o meghị ya ukwu N'ụlọ Ejike ọ bụ ha na-aga. Nwachi na-emere ka mbụ Nwachi na-emere ka mbụ Kedu onye ọzọ? Nwachi na-emere ka mbụ Nkwakụ Anthony and Daalụ. onye bụ Nwachi na-emere Anthony and Louisa Nkwakụ. onye bụ Nwachi na-emere Ezinụlọ Tony and Louisa Nkwakụ ọ bụ ha na-aga kịta. Ọzọ nna dị family. Kedu onye ọzọ? Ọzọ nna dị Nwachi family. na-emere ka mbụ onye bụ Nwachi na-emere onye bụ Nwachi na-emere onye bụ Nwachi na-emere Family daalụ. onye bụ Nwachi na-emere Family daalụ. Nwachi na-emere ndị ohere bụ Nwachi na-emere ụmụ ejima bụ Nwachi na-emere Ọkam daalụ. ndị ohere bụ Nwachi na-emere Ọkam daalụ. ndị ohere bụ Nwachi na-emere ndị ehiri unu bụ Nwachi na-emere Osunwa family. ndị Chukwu mere ihe ọma ṅụrịa ndị Chukwu nyere mma ha ṅụrịa Osunwa Nwachi family. na-emere Osunwa onye family bụ daalụ. Nwachi na-emere Osunwa family daalụ nụ. onye bụ Nwachi na-emere Daalụ nụ. Osunwa ndị ehiri unu bụ Nwachi na-emere Osunwa ndị ehiri unu bụ Nwachi na-emere
Ejike family. Ejike family. Ọgaranya naanị igwe ka mma. Ọgaranya naanị igwe ka mma. Onye nwere onye ya Chineke. Nkwako. Onye nwere onye ya Chineke. Nkwako. Mara akụ gị ya n'ụmụgbele. Nkwako family. Ihe isi tinye ndị ekpenta. Nkwako family. Ndị mmadụ ụwa na-atụ atụ n'ọnụ. Ịbụ milọni ya na ndị igwe ka mma. N'ihi na ebe akụ gị dị ka obi gị ga-adị. N'ihi na ebe akụ gị dị ka obi gị ga-adị. Anyị na-ekele gị Dennis Okwaha. Ọgaranya n'eluigwe ka mma. Ndị be Nkwako anyị Ọgaranya na-ekele. n'eluigwe ka Dennis mma. Okwaha anyị na-ekele gị. Ọgaranya n'eluigwe ka mma o. Ọgaranya n'eluigwe ka mma. Mara akụ gị nyenụ ndị ka mma. Nyenụ ndị tinye ndị ekpenta. Okay. Nyekwa ndị ụwa na-atụ n'ọnụ. Ebe milọni ya na ndị igwe ka mma. ICW adịgo ready. N'ihi na ebe akụ gị dị ka obi gị ga-adị. ICW adịgo ready. Ezinụlọ Emeka anyị agba. Ọ bụ ya na-aga. Ezinụlọ Emeka anyị agba. Iwe mma kọtara Jizọs, haleluya. Ọ bụ naanị ya na-ehicha anya mmiri, haleluya. Iwe mma kọtara Jizọs, haleluya. Bụ naanị ya na-ehicha anya mmiri dị anyị n'anya. Abịrịbụ ukwu. Ha. Odim family. Ihe niile ị nwere n'ụwa, onye nyere gị ya. Nyere m. Ihe niile ị nwere n'ụwa, onye nyere gị ya. ICW kwado unu. ICW Ihe niile kwado isi unu. na-eme nganga, ọ bụ onye nyere gị ya. Odim family. Odim family. Odim Ya family. niile iji wee na ntị ya, onye nyere gị ya. Ezinụlọ Emmanuel. Ụmụ niile ije eme nganga, onye nyere gị ya. Emmanuel ihe emeje. Odim family. Abịrịbụ ukwu. Ihe iji n'anya n'isi ya, bụ onye nyere gị ya. Ezinụlọ Ifeyi nwa Odim family. Ya niile ị nwere n'ụwa, onye nyere gị ya. Ọbara family na-eso. Mmadụ niile ị nwere n'ụwa, onye nyere gị ya. Envelope. I only when I have the envelope, I don't say. Mmadụ niile ị mara n'ụwa, onye nyere gị ya. The Sacred Heart, Immaculate Mmadụ niile ị mara n'ụwa, onye nyere gị ya. Immaculate Heart. Ọ bụ ha na-aga. Akụ niile ị nwere n'ụwa, onye nyere gị ya. Sacred Emeka Heart, anyị agba. Sacred Heart. Anyị agba family. Ị na-agala nganga, onye nyere gị ya. Nyamu. Ọbara family. Ihe niile iji na-eme nyanga, onye nyere gị ya. Ọbara family. I don't know. Ọbara Mmadụ family. niile ị nwere n'ụwa, onye nyere gị ya. Ọbara family. Ihe niile iji na-emere ụwa, onye nyere Ọbara gị family and ya. daughters. Ọbara family and daughters. Ndị ị nwere n'ụwa, onye nyere gị ya. Ụmụ ọma ahụ ije eme nganga, onye nyere gị ya. Nwa niile ị mụrụ n'ụwa, onye nyere gị ya. ICW. Nwa niile ị mụrụ n'ụwa, onye nyere gị ya. ICW. ICW. Ọ bụ ha na-aga. My name, your name, our name must be there. Your name, my name, our name must be there. Your name, my name, your name must be there. In the sacred heart of Jesus, our name must be there. Your name, our name must be there. Your name, my name, our name must be there. Your name, our name, our name must be there. In the sacred heart of Jesus, your name must be there. ICW. Your name, my name, our name must be there. Your name, my name, our name must be there. Your name, our name must be there. In the sacred heart of Jesus, your name must be there.
ICW. Oh, name, your name, our name must be there. My name, your name, our name must be there. In the sacred heart of Jesus, our name must be there. Your name, my name, our name must be there. Your name, my name, our name must be there. Your name, my name, our name must be there. In the sacred heart of Jesus, our name must be there. Prayer minute. Your name, my name must be there. ICW. Okay. See there? Obonye ga-akpọ mama nne. Obonye ga-akpọ mama nne. Obonye ga-akpọ mama. Nne m. Onye ọma, onye ọma, onye ọ ga-adịrị mma. Nne m ihe dị mma ka m ga-emere go. Aya mma, onye ọ ga-adịrị mma. Ọ bụ onye ga-akpọ mama. Yo yo, mama, oh yo yo. Nwa friend. ICW. Ndị nne na-abịa. Mama. Badiesi nowhere na-abịa, led by their president. Dr. Mrs. Angela Fabu na ndị otu ICW na-abịa nọ. ICW. Mama, oh yo yo. Mama, oh yo yo. Oh, that's so proud. You did many things for me. I will honor you, Mama, oh yo yo. Mama, oh yo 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 yo. Oh yo yo. Oh, that's so proud. You did many things for us. I will honor you, Mama, oh yo yo. Mama, oh yo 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 yo. Oh yo yo. Mother to pray, you did many things for us. I will honor you, Mama. Oh yo yo. Mama, oh yo yo. Mama, oh yo yo. Mother to pray, you did many things for me. I will honor you, Mama. Oh yo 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 yo. Oh yo. Oh yo yo, Mama. Oh yo yo. To pray, you did many things for me. I will honor you. Oh yo yo. Eji no naga buliagbo. Onyama. Eji no naga buliagbo. Onyanti no naga buliagbo. Nami yane matanga yage. Onyama. Mama, oh yo yo. Mama, oh yo yo. Mama, so brave, you did many things for me. I will honor you, Mama, oh yo yo. Oh yo yo, Dad. Oh yo yo. Mama, so brave, you did many things for me. I will honor you, Mama, oh yo yo. Mama. Shana. You did many things for me. I will honor you, Mama. Oh, you. Oh, yeah, your name, Mama. Mike and oh, yeah, your name. Mike and oh, yo. Oh, that's so brave. You did many things for me. I will honor you, Mama. Oh. Mama. Oh, yo. Mama. Oh, yo. Oh, that's so brave. You did many things for me. I will honor you, Mama. Oh, yo. And you are holding up today. Enwere onye ọzọ. Frank and Louis Okoye. Ọ bụ ha na-aga ezinụlọ ya. Frank and Louis Okoye. Reformer Quarter family. I don't want anybody here.
Family. Family. Franco Koye family. Shanahan. Shanahan now. Shanahan. Shanahan group. Shanahan group. Shanahan group. Andy Shanahan. Shanahan group. Shanahan group. 8. Mandum Walker.
too much. And the carries hand off, hand off now, so carries it. Dance zone. Papa, Dancing 19 group. Dancing group. Dancing group. 19 group. 19 groups. 19 cows. Dancing 19 cows. 19. Dancing group. Dancing 18 cows. 18. Dancing group. 18 cows. 18 cows. 18 cows. I am not. Dancing group. Dancing group. Dancing group with the 18 cows. 18 cows. 18 cows. Dancing group with the 18 cows. When I 18 cows. 18 cows. I am on the rope. Dancing group. All group. 18 cows. All group. 18 cows. 18 cows. 18 cows. Dancing group. Okay. Akarism Nabia next. Send Nabia. Karism. How Nabia? How how? Abia baby ko karism. Onyama. Imela, Charismatic group. 3 cows. Charismatic group. 3 cows. Let's go.
Attend the charism. Catholic youth. And the charism, Nabia. Charism. Oh yeah. Okay, how do you Tanabia? Younger adults. Youth and young adults. Our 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 youth and young adults. Hello. Oh, get Jesus baptism. Oh, to all of the no that Gabo Obara Guru Naja. Only ya did Simba. Who want to run ya? Who want to run ya? Gabo Obara Guru Naja. Only ya did Simba. Who want to run ya? Hello. Who want to run ya? Hello, now walk. Udo gade, ebe oranya de, ebe okudo gade. Let's go. Udo gade, ebe oranya de, ebe Udo gade, ebe hunanya di ebaha. Ukwaji kwenudo. Udo gade, ebe hunanya di ebaha. Ukwaji kwenudo. Ukwaji kwenudo. Ukwaji kwenudo. Ukwaji kwenudo. The papa kwenudo. Udo. Le ma kwenudo. Udo. Ya de bafoko. Ndị kwaji kwenudo. Udo. Ebe oranya de bafoko. Ndị nna anyị kwenudo. Udo.
jikwa n'udo udo udo ebe ịhụnanya dị ebe ahụ udo nnukwu jikwa n'udo udo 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 jikwa n'udo udo Cha ukoji kelene. Cha ukoji kelene. Amen. Cha ukoji riena. Kelene. Riena. Father. The number. Father, here what you call Jabia. New old on logic. I get courage here. You would have to Roger. What are we? Buko, Father, you get a pack of Gozella in your chair. Kachuji kele gozo jino wa gozo ne kata gozo no kai ni rafa na wana monso. Moji kwenu udo nanya de eba boku doga Biko kandi upoji nanya di rumo eba nanya somo ompuro nyezopo agama ho iya geme kanta sile asem nega ho iya geme kanta sile arika gigabo iya geme kanta sile ndongere gigabo iya geme kanta sile akono pagi gabo iya geme kanta sile asem nega ho iya geme kanta sile kema. Biko Dalon and Mekene on your bona. We have 2024 monetized bazaar na St.Eugene Igbo Catholic Church. Utaka iswene wote Nancy Njebe. Lotakwanu na obu no nwe ki iswene hena. Aya makuze ba we na emia. Mana I ga announce tiekwa afage no nwe go obuna ile wota ye gbasa bazaar aro anu. And Mekene ndi committee niile. No yo obuna yeraka udo di kwaro. Owo onye lozo owo onye phone efure biko ya meka. Anu na enye ndị kọmiti ọjị unu na-anyụ na-afụfadụ nwa obi ọgbara ezigbo egwu taa ka ọrụ na ya aka ụdị egwu ọgba taa pụrụ uche kukwu ọrụ na ụfọdụ oke uche aka maka o nwere ka usu wee lee n'anya ka ọkụkọ bịara na ngige wee siri ụlọ dị too much udo dịrị unu milion aha egwu ma bilion anwa anyị ga-eme ka ịma fara gwara na anyị epenti ya anyị eme ka n'aha Jizọs udo dịrị unu. Anyị na-ekene ndị niile na-afụ maka ihe anyị na-eme ihe bazaar n'ụzọ abụ n'ụzọ anyị kelere unu niile n'okwu wee na ụmụ anyị gbara akwụkwọ nyaa Ebuka Obudire na Chika ọnwụ ozi Obudire na ọnụ kanị ya kwụrụ n'ọtọ Chika na Ebuka jesi ihe biko ka anyị kọọrọ ha aka ọ bụ ha nwa bụ ụmụaka anyị ndị nke gbara akwụkwọ nyaa anyị maara ha ọfụma anyị na ha nọ ebe a oge niile anyị na-ekene ụnụ wee na-asị ụnụ daalụnụ ndị dịkwa etu a n'ebe anyị mebeghị ka ha si wee mee ekpere anyị ewu etu ha dị tata ụnụ ga-adịkwa etu ha n'ọdịnihu daalụ anyị kenekwara ezinụlọ ha niile ka ha si wee mee ezinụlọ ọnwụ
na ezinụlọ obodo Ire. Tata bụ ụka ikpeazụ n'ọnwa Ọgọst. Dịka anyị si eme, all the August babies, please may you stand to be recognized. All the August babies. All the August babies. Happy birthday to onwe ndị ka nụ ya nọ. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. Oh, wow, ọkwụrụ ọtọ akwụrụ. First time worshipers. Keep standing, keep standing. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. We thank you anytime you are around. Please come back to worship with us. Agbasa anyị anọgo nwantị ntị ebe a nụwa akpịrị kpọrọ anyị nkụ agụrụ na-agụ anyị mana ezinụlọ egwu atụ na ha ji azụ anyị so agbasa anyị ejewe na nke ha ọ bụrụ sọsọ ezinụlọ egwu atụ ezinụlọ Odimchukwu Giovanni na mamụ ya ha sọrọ ka anyị lute na nke ha so agbasa anyị nwere aka na abụ ị na-eri aka nri ị na-eri aka ekpe lotekwanụ ka anyị si eme kedu ndị ya bụ ụzọ wee ri ụmụaka ka anyị buru ya n'obi anyị wee na-ekenezi ụkọchukwu nke bịa kanụ ya anyị nweburu Fada Mike na Fada Godwin Onyema ha nọrọzi ya na-ekenezi onye isi ụka kara anyị ụka tata anyị na-ekene ya nke ukwuu bụ ụkọchukwu Jude Okechukwu Uche ka anyị kụpụrụ na ya aka n'otu aka ahụ anyị kụpụkwere onye isi anyị Fada Obi ka anyị kụpụrụ ya aka. Daalụnụ. Daalụnụ. Anyị anọteghị aka anyị na-ekene mmadụ niile ọ maka ihe ọma. Ebidogo ole ibe ntị unu ụka ebidogo n'azụ ebidogo ebe anyị n'ime izu ụka ebidogo n'azụ na kọrịdọs. So ebe o si wee dị anyị ka nwere ike ịhapụ ụka n'ime ebe a n'ụka na-abịa. Anyị katazie ya maazị anyị ga na-abụzi n'ilo ego ọ dị mgbe a na-eme covid oge covid ebe a ka anyị siri maka ụka ndị ọzọ so anyị bezie anyị afọ situation that onye nwe anyị nọ n'elu nọ Gọzie unu nna na nwa na mmụọ nsọ gawanụ misa gosigo One 271